Ọhaneze Ndigbo akpọna Ndigbo niile ka ha kwado ịgba mbọ niile eji iwulite obodo nakwa ezi ndị ndu iji wee fụ na akwalitere obibi ndụ Ndigbo n'ala anyị bụ Nigeria. National Vice Chairman Ọhaneze Ndigbo Worldwide Chief Damian Okeke Ogene kpọrọ okwu a n'ihe mmemme Igbo Day nke afọ 2022 nakwa inye ihe nlite award bụ nke emere n'Ọka. Chukwuemeka Modrim n'ebe ahụ ma bụnetere anyị ozi a. Chukwuemeka Okeke mere ka amata na ha chịkọbara ya bụ ọgbakọ iji wee cheta ndị egburu mgbe ha si ugwu Awụsa alọta ala Igbo n'afọ 1966. N'aka nke ya, onye isi oche Ọhaneze Ndigbo ngalaba na Anambra steeti Maazị Chukwuemeka Ododeme onye mere ka amata na ọnọdụ ndị Igbo na Naịjirịa jọgburu onwe ya na ihe ndị Igbo na-eme onwe ha na-eji ya bụ ọgbakọ iji chọpụta ụzọ a ga-esi wee na-egbo nsogbu ndị Igbo nwere na Naịjirịa yana ịchọpụtakwazi ụzọ ha ga-esi were gaa n'ihu. N'okwu nke ya, onye nyere nkụzi gbasara ihe eji mere ya bụ isiokwu na ya bụ ọgbakọ nke bụ arịrị akarịa Maazị Chris Okoye mere ka amata na kamgbe eji lụchaa ọgụ na Naịjirịa na ndị Igbo enweela ọtụtụ nsogbu nke mere ha ji nọrọzie ọnọdụ ndị a na-emegbu n'ala anyị bụ Naịjirịa. O kwuru na ihe kpatara nke a bụkwazị na ndị Igbo enweghịzi ndị ndu rijuru afọ a na-asọpụrụ ga na-ekwuru ha ọnụ ha n'ala anyị bụ Naịjirịa, ma yọọ ndị ọhaneze ka ha hụ na enwere ezi ndị ndu n'obodo ọbụla dị n'ala Igbo ndị a ga na-asọpụrụ ma na-enye nkwado ka ha nwee ike na-azọta oke ndị Igbo n'ala anyị bụ Naịjirịa. N'akụkụ nke ya, onye sinetọ nọchitaburu anya ọgbọnta nkwado Anambra Central na ụlọ nzukọ omeiwu ala anyị bụ Naịjirịa Maazị Ben Ndiobi kwuru na ihe mere ndị Igbo na-anaghị emezi ọfụma na ihe gbasara ndọrọndọrọ ọchịchị Naịjirịa bụ na ha ejighị ofu obi azụ ọchịchị ya na enweghịkwa onye ha na-ege ntị n'ihe gbasara agamnihu ha na ala anyị bụ Naịjirịa, ma kpọkuo ọhaneze ndị Igbo ka ha hụ na enwere ezigbo ndị ndu n'obodo niile dị na Naịjirịa, n'ihi na nke a ga-eme ka ala Igbo gaa n'ihu dịkwazịa mma ọzọ dịka ọ dịbu na mbụ. N'akụkụ nke ya, onye isi ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service Maazị Chido Obidiegwu kpọkuru ndị Igbo ka ha bịakọta ọnụ wepụta ofu onye chara acha ha ga-enye nkwado ka o were tụrụ ugo na ndọrọndọrọ ọchịchị Naịjirịa nke a ga-eme n'afọ 2023, n'ihi na ọ bụ ụzọ a ka ha ga-esi sọtakwa oke ha n'ala anyị bụ Naịjirịa. Site n'Ọka, abụ m Chukwuemeka Modelem.